Igbo Igbo mma mmanụ umi gbasị m nke onye chi nya zelu sebe nwa nọ nya pụta ụla ukwu sie ike na ana. Ana m asị na happy new month of April. Wesị ka nga ọlụ n'ọfọ ogologo ndụ na ọfọ arụ isi ike ọfọ ejebe ejeluo na ọfọ anaba analuo onye nna anụ ya ba pinji oke nwa Odumọkịja chala ogidi eze Chinedu na Ọkịja. Unu n'anya n'aka m unu ya afọ ezumezu ọjị dị n'efele a, nzu dị ya, akị inu dị ya, ose ọjị dị ya, edo dị ya. Ụmụnne masị ka nga ọlụ n'ọfọ. All my fans and followers ka nna agọla ọfọ a na ndị niile fụrụ ihe m na-eme n'anya nakwazi ndị ilo m ka nna agọla ọfọ a maka na nwoke ọbụla dị ndụ n'ụwa na-enwelu ndị ilo. Ịbụrụ nwoke na ọ n'ụwa enwelu ndị ilo, ịma na ebubele nwoke, ịma na isobere na ife a na-eme. Ụmụnne m asị na ndụ ụnụ ya adị, ndụ ụmụ Igbo niile ya adị n'Eke, ndụ ụmụ Igbo niile ya adị n'Orie, ndụ ụmụ Igbo niile ga-adị n'Afọ, ndụ ụmụ Igbo niile ga-adị na Nkwọ. Nwa na-asụ na ụmụ okorobịa Igbo niile na anyị ga-abụ okorobịa mmadụ na ya ma mbụ okorobịa mmụọ. Ụmụ agbọghọbịa Igbo niile ụnụ ga-abụ agbọghọbịa mmadụ, ụnụ ama mbụ agbọghọbịa mmụọ. Asị m ọfụlụ ụnụ bebe akwa, asị m anya mmiri akọrọ ya n'anya gị na Chukwu gị na ana. Ose ọjị adịghị eji iji ifele, asị na ịma njereta iji ifele na ndụ gị site tata gaba ka alaba aka nkụchasị niile iji ifele niile akwamalili niile dị na ndụ gị. Hence ose ọjị na-adịghị eji iji ifele, asị na bido tata gaba ị na-afụ vidiyo a na iji ifele ọbụla dị na ndụ gị ga-agbata aka n'ebe ị nọ. Nwesị na aka abụ aka inu ọbụla a na-awawu aka inu awa, ịma na nwoke ọbụla ma nwaanyị ọbụla ga-awawu ndụ gị ma ụwa ọganiru gị. Mana hens ọbụla ada awa aka inu awa, nwoke ọbụla ma nwaanyị ọbụla tinyere aka ka ọwa ndụ gị ma ka ọwa ngọzi gị ma ka ọwa ihe ị na-eme, iru ga-ekpu ya n'ala gị na Chukwu gị na ana. Nke a bụ nzu, aka ọbụla malụ nzu ada ama unyi. Wee sị na aka ga-ama gị nzu n'ụbọchị tata dịka ị na-afụ vidiyo ma na ihe ọbụla ị na-eme site n'ụbọchị tata gaba ị ga-amata ya aka nzu. Ị ga-amata aka nzu na Eke n'ihe ọbụla ị na-eme, ị ga-amata ya n'Orie, ị ga-amata ya n'Afọ, ị ga-amata ya na Nkwọ. Nke a bụ edo. A sị na oge edolu nwoke edolu nwaanyị ọbụla ga-afụ vidiyo a, ebe ọbụla ị ga-esi fụ vidiyo a na oge edolu gị n'iru, dolu gị n'azụ, dolu gị n'aka, na dolu gị n'aka ekpe. Ka ha ya bụ mmụọ niile ma mmadụ niile na-akpa gị nseke, ọ ga-edolu gị n'ụbọchị tata dịrị gaba. Ị ga-abụ onye odolu gị na Chukwu gị na ana. Wee sị na nke abụ ọjị Igbo ji ekpe ekpere, ọjị Igbo ji akpọku Chukwu okike abịa ma. Yoruba na-akụ ọjị akụ, Hausa na-atị ya nke abụghị mmadụ, mana anyị bụ Igbo ji ekpere Chukwu. Nwee so buko n'isi ụmụ Igbo niile ekekele ụwa bịa tọọ ọjị, ihe ọma bịa tọọ ọjị. Asị m ka ihe ọjọọ gbata aka n'ebe unu nọ, gị bụ onye na-afụ vidiyo, ihe ọjọọ ga-agbata aka n'ebe ị nọ. Eke ketara gị ihe ọma, Nkwọ kwetara gị ihe ọma, Afọ fụtara gị ihe ọma, Orie rụtara gị ihe ọma. Dịka ọnwa Eprel anụ nwa anyị balụ, anyị ji ndụ bata ya, anyị ga-ejikwa ndụ wee nọsịa ya. Dịka 2026 anyị batalụ, anyị ji ndụ bata ya, anyị ga-ejikwa ndụ wee nọsịa ya. Nwee na-aga ọjị na-aga ọfọ n'isi ụmụ Igbo niile, ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ụzọ ije, ọ kachasị ụmụnne anyị ndị n'obodo oyibo. A sị na ihe ọma ga-emela unu. Osi imi mmụọ ama mfe unu, osi imi mmadụ ama mfe unu. Ndị ọjọbọ mmụọ, ndị eke mmụọ ama mfe unu, ọjọbọ mmadụ eke mmadụ ama mfe unu. Ebe ndị ọzọ jelu nwa ọghọm unu jee, unu ga-enwe uru. Ihe ọma ka unu ga-eji nata Naijiria, ihe ọma ka unu ga-eji nata ana Igbo ka anyị dozie ebe anyị, maka na ọ chọrọ mmiri fere mmiri na ọ chọrọ ogbugololo. Ihe unu chọrọ wee ihe unu bụ n'obi wee si Naijiria wee jebe obodo tere aka, ọ ga-elu unu aka, unu ga-eji ihe ọma nata. Unu ama nwụchu anwụchu, unu ama mfuchu afụchu. Ihe unu bụba agwọ nkụ adịghị ka agwọ, unu jebe unu ga-ejelu unu naba unu ga-analụ. Ọfọ na-agọlụ unu n'ụbọchị tata, all my followers, all my fans and my well wishers, even my enemies, bụ na ọ ga-adịrị unu na mma. Dịka anyị na-ata ọjị atata na-awụ ọjị atata, anyị ga-awata ogologo ndụ na arụ isi ike, anyị ga-awata ihe akụ ihe nwe. Ọnwa ọfụlụ nke Eprel anụnwa ka nsị na Chineke ga-emela unu ihe ọma, eluigwe ga-emela unu ihe ọma, unu ama mfụnata ụya na unu ama mbenata ụya. Onye ọbụla sị unu jebe na unu ga-afụ, unu bata ozi ya ka unu ga-afụ. Maka na omeka obere egbu mgbe onwe ya abụla ajọ ọgwụ. Ụbụba zite imi n'ebe unu nọ ya tee onwe ya na-arụ. Ọmụmụ egbu ngwu n'ebe unu na-asị na mma ama ndịrị ya nkọ. Ewesị na Chukwu ya gozi unu na Eke, gozi unu n'Orie, gozi unu na Afọ, gozi unu na Nkwọ.
ọ bụ otu a si gụọ ọfọ a ka ọ ga-esi wee mee nekwa na ọfọ na oyi o ha ya gazienụ ụmụnne m chukwu gozienụ all my fans and followers ọ ga-adịlụ na mma ka anyị waa anya bụ ọjị wuo ya n'efere ka anyị nwere ife ọjị kwuru maka na ọjị na-ekwu okwu onye Igbo ka mbụ onye Igbo ka mbụ awago m dị ọjị ka ya bụ ya ka anyị wuo ya n'efere ọjị ka mara ihe ọjị kwuru ụmụnne m gwara ya na ya afụrụ ihe ọjị kwuru okwu ọma n'isi nwoke n'isi nwaanyị ga-afụ vidiyo ọ ga-adịrị gị na mma share the video and believe Chineke gozie unu